ntị n'akụkọ m na-akọ onye nwere ntị ya nụrụ akụkọ n'ime akụkọ a ị ga-amụta n'ihe dike dike onye bụ nwa dike bụkwanụ dike ndị nka dike ụlọ nwere nụ ndidi dike dike ndị dike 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 niile dike dike besti unu ga-ntị ka m kọrọ gị akụkọ ka m kọrọ gị akụkọ mere eme fotosintosi onye foto aka na-enye bido dị mma n'ala papa gị tụrụ gị na akwụkwọ ịgụ akwụkwọ pụrụ iche bụ akwụkwọ na highest level ka ị gụrụ akwụkwọ iwe bulu kamera ọ bụ ife dolo gị anya onye na-arụkwadị na-arụga na-alụta ya ọfụma onye nne politi kamera nkịta alụ ọlụ aka ndị ọzọ ọ ga-amanye ejiri mọbi onye eze agaghịla m ụmụ ọfụla n'ọnụ ya bụtụrụ ọma memọri ọ gịnị ka m chọrọ ịkọrọ gị onye bido oge m ntị ka m kọrọ ya bụ akụkọ listen o nwere nwoke nwere ego o nweghị ihe kọrọ ya ego juru na bankị niile ọ lụrụ nwaanyị mara mma ụmụ ya mara mma ụmụ ya nọ na Amerịka na-agụkwa akwụkwọ o nweghị nwa ya nọ na Naịjirịa agụ akwụkwọ ha ncha niile nọ n'obodo oyibo dị manụ o nwere ụgbọala buru ibu ụlọ ya buru ibu bullet house buru ibu bullet proof ka bullet proof buru ibu ịmana o ruru otu ụbọchị ọ nọ na be ya na-eri ihe na-eke news aka wee kpọkpọkpọ fotosintosi ga-ekwentị aka akpụọla na be ya omekwa ụzọ ya o wee bụrụ ọnwụ bịara ije ọnwa abịahụ na bọọkaraja ịhụlanụ ọnwa asị ya emebere m rejista m jiri bịa na be gị o wee bụrụ na afa gị bụkwa nọmba 1 ọgaranya asị mba o tupu igbuo m batanụ ka m mere gị ọchị ọnwa abata nwere ọchị ọgaranya enye iwu wee nnama wee ewu wee tọkị uwe ọkụkọ weta mmanya shie rice ụgba weta nye niile echichara ihe ndị a niile butere ọnwụ na dining table ọnwụ aga n'iri nri mgbe ọnwụ na-eri nri ọgaranya ezoro n'ụlọ ya buru regista ọnwụ jiri bịa mepee ya aha ya bụ nọmba 1 ọsị mba nke a agaghị emekwa eme ofu ọpụ aha ya na nọmba 1 tinye ya n'ala ebe ndị gbara 90 years 170 o tinye aha ya ọnwụ erichara ụcha tacha were tutupiki na-ahụchi eze na-apụta ya sonye ọgaranya kemele nna ga na be ndị mmadụ wee na-egburu ha o nwebere onye mere m otu isiri n'ego n'ụwa bifo mgbuo gị aga m agwa gị ihe mere m achọrọ m ibido n'isi gbuwe maka ihe mere m aga m ebido n'azụ azụ ọgaranya eburu aka n'isi